Na-abịa bụ ego. Alice Kitchen na-abịa. Onye na-abịa n'ọgbọ a? Alice Kitchen. Alice Kitchen. Ali. Ume ji ma kwete ekele gị. Yes, sir. Onye chọrọ iwe egwu a? Onye na-abịa n'ọgbọ a? Alice Kitchen. Alice Kitchen. The best entertainer. Ebe a ka m nọ. Alice Kitchen. Best entertainer. Ọ sụrụ wee gaa. God bless you. Alice Kitchen. Ihe nọ n'elu ụwa, Chineke na-adịrị anyị.